na ọkọ ka ị na-anwụ isekwa tatu n'ahụ iwe onye Oraifite ka iwe onye Aba aka hụkwọrọ gụgide n'obi why my ka why me o subirigokwa na ndị be anyị bịakwanụ ka unu nụrụ njinji na-eji ebe a na ọhakwa na-adị mma okorobịa machaa anụ mma were akpa simenti wee kwagharị ya akwa o wee bụ na okooko anụ nwa unu na-afụ ebe a ka a na-akọwa unu ya bịa ka unu n'ifo ji wee mere aka ọrụ esi na dimkpa mmadụ ya eteta na ụra n'ụtụtụ ibie na-eje ọrụ ma ebe anyị eme isi simenti ma ebe anyị alụ ọrụ moto nyanwa nọrọ n'ụlọ na-aṅụ nna anyị bi n'ime ọfịa na-aṅụ mkpụrụ mmiri na-eche ka chi jie ka okolo akpa asịsa wee pụọ wee jebe oshi onwekwa na ife mmadụ anyị afụ unu ya abịazi ka unu fụ dịka tatun o sechara n'ahụ o nwere nke o si nọọ FUCK fake friends o secha yari n'ahụ ya niile bụ tatun unu ya abịazi ka unu fụ ka o si eji oshi ọkụkọ na Nnewi aka na-abụ wee ghọọ ya otu aka ọkwa onye akịta anụ nwa na-ete nne ya na nna ya ule na-agagharị na-ete ndị famili ya ule na-agagharị apụta na-akpọzi ndebefa nwanne ndị oshi ọkọ mpafa kwuo okwu na mitin atị ya nọrọ anọ ka nwa ya na-ezu oshi ọkọ mmafa kwuo okwu n'ime afịa ma na nzukọ atị anya si ebe a pụọ ndị oshi ọkọ nna ya ji di ya kịta echi niile were ụdọ makwa ya n'ukwu ka adaka kobie n'ukwu isi ndị mmadụ pụtasị na nna ya kenyere ịga na nna ya mere ya nke nwa na-ekwenu ka o si ebido ndị na-etefe ezinụlọ fule wee na-agagharị ka hapụ unu ka unu gee ife o kwuru ma efunukwa na ife osekatị n'ahụ ya ife otere abụ odiri otu ọbụ ọdịrị ebụọ mgbe okooko anụ na-afụ onye anụ nwa kịta ọ na ọnụbeghị nwaanyị ka ono onwe okorobịa ka ọ bụ ama akwụkwọ m n'ọkwa dimkpa bi n'ibe ife onu na-afụ okorobịa rie nsị efuru efu okooko ọkụkọ bụ ife o ji wee mere aka ọrụ ife o specialize igbo oshi ọkụkọ ekelekwa m unu nke na-eme na ọkọ ka ị na-anwụ isekwa tatu n'ahụ nna ebe ka isi Oraifite na ebe na Oraifite isi ngwu na Oraifite ndị Oraifite ụnụ afụgo n'elu ka afa gị Amaechi onye Amaechi nwaanyị nwaalị onye ebe ka ịwụ onye Oraifite iwe onye Oraifite ka iwe onye Aba aka hụkwọrọ so ọwụrụ nnọọ ọkọ ka ị bịara nwụkọsị n'ogbe a so abalị ka iji abịa nwụọ ọkọ Oraifite ka isi bụ ife a aka akpalugo na ịmana na egbu n'ogo eria egbu n'ogo eria ọsọ ọkọ ka ị na-anwụ ka onwe ife ọzọ ị na-anwụ so ọkọ ka ị specialized okay aka akpa na-agụ obodo ekwu aka chiwere gị ọzọ gụgide n'obi why my ka why me ife ahụ mean nke a why mean ọha mean ife a ịmọrọ ife idere nke a wụrụ why me ọkwa nke na-ewerogono fake friends obie na-enwe ọkọ aka akpa na do ife akịta na-eme na egbe ụmụ eneme otoro Nnewi onye akịta wee onye Oraifite na-abịa nwụkọsị ọkọ ya sị na onye ya nwụkọkwu nke mmanya na-achọkwu sef ọnwụọ ọkọ welite ihu ka afọ ihu welite ihu ọfụma ngwa jiri aka kwuo afa gị kwuo ebe isi ngwa Amaechi onye nwaalị okay kedu ife ị nwere ya agwa ndị yut ibe gị ndị tatu ibe gị n'ọdọ mma osi ọsọ na ọkụkọ dị mma ezu ọsọ ohi ọkọ ka ị na-ezu mgba na ụmụ ọ na-afụgo n'elu onye agwa achọ ife ọ ya alụ ọ sị na izu ohi ike mma mgbe iri kọwara ha ka anyị fụgo dị ọkọ na-eya ebe a ọka ka ọ na-ekpo na-eya ebe a kpusa ya n'ala ka anyị fịa ọ na-ama okenye igolon ka anyị kapịọ ya alọn ezi
enwere ọgwụ iji anwụdo ọka nna jos ime ha na-eba ma enwere ya ọ na-abalị ka ọ na-efie ihe a kịta awụ ohi ọkọ ka onye a na-eji mmechi na nke gị so oke ọkpa ọba nkịta ole esi 6,000 were emere azaman nwunye ofu ka o jide nwigoro ya ofu nkekọdo ebe a nwunye ofu icha nke abata ịchọ nya inyere onwe na ọ na ya abata ọ na mma anyị nọ nso kịta jụọ onye maka nke mma anyị na-efu ma jee rie ebu na nna ya na-akpa atụrụ